Kene ọra agwụ, kene igbudu agwụ, kene ezumezu agwụ, kene agwụ si olu, agwụ si Igbo. Anyị ekenekwe unu. Onye bụ ozi anyị jere unu bụ agwụ ban Igbo. Ozi anyị jere unu bụ agwụ ban Igbo. Na jedolu Nwadianam ana Okukuu agwụ. Dolu Nwadianam ana Okukuu agwụ. Na be ya na n'isi agụ. N'ọnya ka anyị na-enye unu. Anyị na-enye unu oke unu. Anyị na-eku unu wọrọ agwụ si na ngwulube an Igbo na ụmụokpu ọka ka unu bịa. Unu bịarala oke. Ka emeelu unu omenala n'ihe ya Nwadianam ji wee kpọọlụ unu. N'ọnya ka anyị na-eme. Ike n'azụ n'anya. Ya ka anyị na-eme. Ike n'abọ. Ọ ụnyaa ka anyị kala imie mana na mgbe anyị ji wee bata mgbe anyị ji wee bata n'obu ndị na-eche anyị eche n'obu karịa nka dị iche iche karịa anyị wee nọrọ n'obu lụgide ọlụ chi jiri anyị enwenwezi ike ime omenala n'ọnya ka anyị na-eme omenala ya tata anyị si anyị mee n'ụlọ omenala ya site ụlọ nabata ya ana m eme iwe ebe nwoke m asị omenala anyị na-eme anyị merie unu ka unu nabata anyị mana ịkwata bịakwa n'obodo unu ka nje ọrụ nchọ wee oge gbagbo azụ anyị kenele unu, anyị kenele ọrụ agwụ, kene ezumezu agwụ. Anyị sị na anyị kene unu. Anya bụ ozi anyị nwoke fụ ebe ya bụ ibe anyị jere n'ọnya ka anyị na-emelu unu omenala. Anyị kenekwe m ezumezu agwụ, kene ndị ichie, ekene m Arọbunagụ, kene Ajana, kene Ngene, kene Udo, kene Ogwugwu, ekene m Akwali ọmụmụ, kene Arọbunagụ, kene ezumezu, kene ibe si na be nna bụ na ngwube egwu ọnwa agba egwu ọnwa agba na onwe enye, kene a na-aje mba mmadụ ozigbo ndụ mmadụ ekwulu ọnụ, ekene m egolu mmadụ gwụrụ asị m unu niile gere. Ekene m ezumezu, kene ọra si na ngwulube an Igbo na n'ụmụokpu ọka. Anyị si nọọ n'isi Nwadianam anyị bụ Nwadianam unu anyị jekwudolu wee dọla ana Okukuu agwụ n'ọlụ eze nwaanyị amalianị nọ na ngwulube nna ya na n'isi agụ n'ebe anyị ji enye bụ ọlụ. Wee na-asị na iwe onyelu unu oke onyelu unu bụ iwe lulu unu bụ agwụ ban Igbo na n'ụmụokpu ọka. N'ọnya ka anyị na-emelu unu omenala ya ka enye unu ibe nya Nwadianam nyelu unu o ji kpọọ ngụ na anya bụ onye anyị batalụ ndị nọ n'obu eche anyị wee mewezi ịbụwa ndụ mmadụ melidie chi jiri anyị enwenwe ozi ike nye unu ibe ma ngụ unu zikọ unu iwe ngụ Nwadianam kpọrọ inyebie unu bụ ndị agwụ. Ọnya ka anyị ji wee wole oghere tata wee sị ka anyị melie unu ya bụ omenala ka anya bụ agwụ Okukuu agwụ nwa ya Nwadianam anyị bụ onye buchi agha n'ọnụ ka ọ wee dolie ile. Anyị sị na ndụ ga-abụ nke arụ ike ga-abụ nke ya iwe akụ akụ iwe enwe ọlụ dibịa wee eze nwaanyị na ọ ya alụkụ ya nka ọlụọ ya n'ụdị ọ na-akala Igbo a sị ya gazielie ọlụọ ya na-akala oyibo ya gazielie ọbụla abịa ka o tipụrụ aka zụba abịa aha Okukuu awele ka ọ bụrụ ya abịa zụba nka na ike ọbụla ọ nọ na abịa chọrọ ya jebe. Anyị si na ụchụ aghara agbụ ya
n'ọnọdụ dibịa ọ yarakwa agbụ ya n'ọnọdụ eze nwaanyị ya. Anyị na-ayọ unu na ụmụazị unu nyelie ọ na-eme ekpele na-abụ anụ n'ihe gbasara ya bụ okukwu agwụ ya. Ana m ayọ unu bụ ndị agwụ na unu gheme ụmụ ya abalị a unu ya etiwolu dị ezi nke di ya na-eme agazire di ya esolu n'ọnụ na-ekwunu solu bunyite ya Nwadianam anyị bụ ada unu elu. Anyị kwuru agwụ be nna ya asị m unu bụ agwụ be nna ya bụ agwụ be akabeze unu bụ agwụ be akabeze unu ya esokwulu wee nata n'Ikwunne solurala oke wee lie ebe na-ejikọta ọnụ udo a wee chịa. Anyị zadunukwu ibe a na-akwa eme wee si n'ọnya ka anyị na-akpọkwu agwụ si na be die bụ agwụ si na ngwulu be nyabụ onye buchi bụ agwụ si na ngwulu be aha n'ọnụ bụ agwụ aha n'ọnụ. Anyị si ka unu bịa solu tụọ nzu ka unu bịa solu mee mmemme n'ọnụ bụ ọra agwụ ọnụ ka ebunyere nyabụ onye buchi aha n'ọnụ okuku unu ka unu wee welie fụọ mba na ebe ọ ga-anọ lụọ ọlụ ya bụ na Lagos. Ya bụ na Lagos ahụ ọ ga-anọ a sị ka o dee ude na ndụ dee n'ego dee n'iru ọlụ na nwoke bata na obi okwu inye mmiri ya dolia ile abịa na mkpọrọgwụ dolia ile onye ọbụla bata na ọ bụrụ unu zie osenabụ unu yi egwu ebibe abụrụ n'anya nke ọbụla unu ziri ọbụ n'anya na-ada ile unu eyizini egwu unu aghasazini ya uche n'ọnya ka anyị na-ayọ unu chịkọta na isi ọnụ chịkọta na ego ọnụ kpataba ego na nwaanyị na-akpatakwu ego nwaanyị na-agba moto nwaanyị na-alụkwu isi nyelu di aka akwado di alụlụ ibe unu ya emezuli enye. Anyị wee na-ayọzi unu ọra mmadụ ndị ọ ga-azọ ndụ onye ọ zọchalụ ndụ balotie na ọra na-azụ onye amụma n'ọnya ka anyị ji were ama unu nzu na ọmụbụ chi bụ ụzọ nwa nwe oyi egwu ọnwa agbe mmiri enwe ile ọzọ igbo ndụ aka ji ọgwụ ga-ebe na aja egbe na mma eji egbu ndị ilo ka ụzọ nwata meghe ọgbakwanụ ndị ilo ghalị unu ya emeghelie ụzọ ka o wee gba ndị ilo ghalị. Ọmụ na ya bụ mmadụ ka nwaana gbata ọmụ na ya na-abụghị wee je ya bụ ije wee je kwudoro ya Nwadianam maka ịdọ ya bụ okukwu agwụ. Anyị si na ya bụ okukwu agwụ adọla ya unu na-alụ ọlụ na-alụli ọlụ unu na-elote anyị ya bụ ndụ be nna ya bụ ndụ be akabeze unu na-elotekwuba maka ọ dụrụ ya na mma o weta onye unu bụ ndụ be nna be akabeze o werukwa ọ nakwute unu bụ ndụ be Anigbo bụ ndị si n'ụmụ okpu ọka unu bụ ndụ be die bụ ndụ be aha n'ọnụ n'ọkana na obi unu ka ọ ga na-ara ọ na obi unu ọ bụ na ọ lụrụ ibe lụfụtabe ọ na be di anwụ ebe o ketela oke azị n'ọnya ka anyị ji ayụ nke njikọta aka ọnụ na anyụkọ amịlị ọnụ ọgbọ ụbụbụ wee sị na nkenele unu bụ ndị agwụ kene ọra na anyị eje na ndị ichie adọkwa niile eme ngene nọ ndị ichie na-eme ngene wee sị na anyị ekene ndị ichie ezumezu ndị ichie be Anigbo unu bịa tụọ nzu na ngwube egwu ọnwa agbe ọnụ bụ ndị ichie ụmụokpu ọnya oku unu ka anyị ji rata na nweze a na-akwa n'egwu na mba ọ ga-ebu oli oyi ya bụ onye bucha aha n'ọnụ ibe niile ọ ga-eme ihe ọbụla ọ ga-etinye aka unu ndị agwụ ga-agbụ ya ọbọ ọ ga na-agazili ya. Anyị kenere aja ana mkpu anaghị esi ike ana Lagos ana bedie bụ na Imo steeti mkpu anaghị esi ike. Anyị kenere ngene ụọra mmụọ nwanụ nzu unu ya na-eche ya bụ Nwadianam a na-etiwolie ụzọ chụọlịa ndị ilo n'ọnya ka anyị kwuru si unu ụọra mmụọ niile. Anyị kenechara unu na unu duru anyị n'ije na ọdọkwa na Owela ije wee nata kene mmiri anyị si n'elu nzu na-ekwe na edo ka unu gọzie ya ka o doolie ka o bolie oyi. Anyị kenere unu bụ agwụ anyị abịa n'obu unu bụ agwụ ọnụ bụ isi alụkwaba okpu anyị si na-enzu agwụ Anigbo na-enzu agwụ Anigbo tụọ nụ nzuo agwụ Anigbo tụzuo nụ nzuo agwụ egwu ọnwa agbe anyị si tụbakwa nụ nzu agwụ a na-eje mba mmadụ ọzọ Igbo ndụ tụwa nụ nzu mmadụ ekwulu ọnụ tụwa nụ nzu agwụ akabeze tụkwa nzu
agwụ akaba eze tụkwa nzu agwụ aha n'ọnụ tụọnụ nzu ezumezu agwụ ọra agwụ tụọnụ nzu anyị si nọ ya bụ okuku agwụ anyị dọrọ ya bụ mbụ Nwadianam anyị si na anyị na-ekwu ka unu bunye ya wele anyị kenela akwali kene arụbụ n'agụ ọnụ wa arụbụ n'agụ ọnụ ya achụtala ego ọnụ ya eme ka ọ dolu ya na mma ọ ya edolu na ya dolu na eke ya dokwuolie na oye ya dolie na aba ya dolie na nkwụ ọ ya bụli odo n'igwugwu okuku apanyere bụ okuku agwụ na ọ ya bụli odo n'igwugwu na ọ ghara arị ya ọkụ nwoke ma nwaanyị aghara anwụ ya ọnwụnwa onye ọbụla pụta n'ezi ka ọnwa anya ọnwụnwa ma na ọ bụ okuku ma na eze dibịa ma na ndị eze amoosu n'ụdị ka megidie a sị unu bụ okuku onye ahụ zụbụrụ ọgwụ ka ọ gwọrọ ka o wee dadie unu buru ụzọ dado onye ahụ nọọ iwe ekwuru n'onye ka anyị ji were mkpọkụ unu bụ ọra na-akpọkụ unu bụ ezumezu sikwa unu niile gbakọta aka ọnụ na-agbakọ aka ọnụ lee Nwada na ọ nara awa n'aba wee sikwa unu niile ma anya nzu ka unu gọzie akara aka ya site na anya bụ okwu unu kpọrọ ya anyị sị na nkenere unu ọrụ agwụ ezumezu agwụ anyị sị ka unu tụwa nzu tụwanụ nzu ọbọ enyeli ọbọ n'aka ya bụ ọbọ enyeli ya na ọbụ ya ga-adụli ya ele ọbọ eze nwaanyị gị wuchie ga-agbụ ya ọbọ chimekene gị ekene unu bụ ezumezu si unu niile mara nzu onye nyere ya nya ibi onye kwenye ka ibie na ya macha ndụdụ ndụ ma ya bụ ndụ nwụrụ anwụ edo ka anyị na-ekwu okwu ka unu dozie iwe mebiri emebi odogolie na eke odogolie na oye odogo na abụọ odogo na nkwụ abịa naanị Igbo n'azụ na ọ ga-eketewe oke na ọ ga-ede ude na Lagos denye lụtụ ya ọlụ mmụọ anya lụtụ ya iwe ọma anyị si ọjị ka anyị ji n'aka wee na-akpọkụ unu bụ agwụ agwụ be m anigbo ana m enye unu ọjị n'otu ka unu melie iwe mgbegbala otu na unu bụ agwụ be anigbo na o nwere ndị ọdụlụ mana ndị ọdụlụ achọrọ ịma achọrọ ịfụta mana na anyị nwe aghara anọ oke unu ewuo na mba na oke nwa eze anara ewu na mba anyị wee jerata oke na agwụ be anigbo bụ agwụ ụmụokpu anyị wee jerata oke unu bụ agwụ be anigbo bụ agwụ ụmụokpu wee si na oke unu bụ oke agwụ be anigbo n'ọnya dị ibe anyị na-enye unu ọjị n'otu ka unu meelu ya Nwadianam unu iwe gbara otu mekwuola anyị nwa jee kwudo na wee nụọ ọgụ na ụmụnna kwa ọgụ anụgbuo onye mma ibe anyị kwuru ụmụnna kwa ọgụ anụgbuo onye mma na anyị enye unu ọjị unu wee sị na anyị jele ozi ya emenụ mmana n'ọnụ wee sị na ọgbọ ga-esolu na ọgbọ leenụ nta ọjị ka unu tazuo ọjị anyị wụọra taa ka o wee dụnụ ka a na-eme agwụ ụmụokpu iwu anyị nwe na onwe anyị jelie unu ya agọzi anyị emeghere Nwadianam ụzọ si na ibe a na-ekwu ga anya olu wee sị na anyị ekene unu na anyị ekenye bụ oke ka ọ ga-esi wee dị anyị ekene unu bụ ndị agwụ na anyị abịakwa si ikenga ka unu ya egbunye anyị na ya bụ ije kenga unu ya egbunye abụ na unu ya eme Nwadianam ka ọ dị nnekwu n'ọlụ ya ebe ọ bụla ọdịje na-eme ibe dị mụ ụbọchị ahụ eji wee lụọ agwụ ahụ mana agwụ ahụ anyị ji lụ ụlọ ya jedọlịa anya bụ anya na okuku n'ọnya ka o ji were emiwe na iri agụ ji emele bịa na mvọ a zụta na ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị ichie ka ọ lee m n'ọgbọ iwu unu ga-emela anyị mezuolu na anyị ahụ ka ọ wee dụrụ mma gụrụ zuru anyị sị na anyị ekene unu na anyị kenele unu ukene ọra mmụọ unu niile bụ ọra mmụọ niile enye na ada anyị nwaanyị bụ Nwadianam anyị enye anyị sị ka unu niile gbaa nzute anyị enyekwa unu bụ agwụ anyị ji enye unu bụ n'oke unu ka ọ bụ unu gọzie nya bụ Nwadianam anyị na-enye unu nya bụ agwụ be nna na Ikwunne ezumezu agwụ ọra agwụ na-enye ka unu tazuo ọjị anyị ji were eme na ọbụbụ omenala anyị ejere na ndị ichie anyị nye ndị ichie na-eme ngene na adụrụ iri eme ngene iwe ahụ dị ike na ndụ eme enye ka ọ dụrụ ya mve n'ọrụ anyị kwa pụtakpụ n'ụlọ ụzụ unu ga-eme ka ọnọdụ ya sie ike site n'ọlụ mmụọ isi ike alụrọ ka ibe bịa arụ na mmụọ aghara egbutie na mmadụ aghara egbutie anyị si ọbọ solu na ọbọ lee iwe ọma na-akpụ ya iru ya na ezinụlọ ya n'ọrụ anyị kwuru anyị kenere aja na kene ngene ọnụ bụ mmụọ ndị niile anyị chọrọ ka unu nata n'ihe gbasalụ
ya bụ ibe Nwadianam mere unu niile ejikọta onwe unu ọnụ. Anyị kenela Orimili eze nwoke Orimili kene eze nwaanyị Orimili unu niile ezukọtanụ ọnụ bụ mmụọ ndị o ji alụ ọlụ. Anyị kenela Akwali ọnụ bụ mmụọ ndị o ji alụ ọlụ kene Arọbụnagụ ọnụ bụ mmụọ ndị o ji alụ ọlụ. Anyị kenela unu bụ ọra kene Ezumezu ọra mmụọ ekwe na ọjị nke unu nke unu. Anyị ekene ọbọ ka ide ji awa na ọbọ tugbu onye eli evie. Anyị si na ọbọ ga-esolu na ọbọ lee ọbụ solu na ibi ọgba mmanụ ebe anyị na-eme bụ ka ọ dị mma kwana ya bụ ntọala bụ usoro omenala a na-eme ya emechiche ya ibe adị mma nwanne. Anyị ekene ọbọ anyị si ọbọ ka ide ji awa na ọbọ tugbu onye eli evie oke si na ejọrọ nwaanyị si na ejọrọ ma ọbụ ma onye ji n'aka ka enyere onye ya jide kene m chi onye adụ n'izu a nakwa na-eme ya. Anyị ekene unu anyị si unu mabali oji aka nne aka ekpe. Anyị si na ọbọ ga-esolu na ọbọ leenụ anyị bụ ọra ga-atakwa n'ọjị maka ụfọdụ si na akwafụwa akwata anyị ajụzi kedu ebe a nara akwaje. Anyị na-ekwu okwu egwu ugbo ọma ugbo ọnya ka anyị na-ayọ. Anyị kenere unu ya ebunye anyị elu anyị bugo iwu na ndị Agwu kere anyị ji ọlata oke anyị ji ọlata ka ọ dị mma. Ya kene m unu na mmiri abịa n'o anyị tara ọjị ya aṅụ mmiri onye tara ọjị ya aṅụ mmiri. Anyị ekene Agwu bani gboo ya na mmanya ṅụọnụ na-eko ṅụọnụ n'oyo ṅụọnụ n'agba ụkwanụ na nkwuo. Anyị kenere Ezumezu Agwu unu nwuzu unu. Anyị ekene ọbịa ya dolia ile ọ ya dolia ile n'ebe anyị kwuru mara anyị oji ebe ọbụla ọ nọ n'iru ọlịa ya debe ude na ndụ ya dee n'ego ya debe n'ibe akụkụ n'ibe nwe dee na nzọta ndụ ọ ya zọta onwe ya zọta ezinụlọ ya zọọra mmadụ. Anyị si na nke ewu nkwụ enu maka na ekukete eme onye ọdụ egwu nnatakwala n'ụlọ ịka na-ekukwete nke bụ ọnụ nke anyị gbatakwala ịka a na-eli n'olili olili awụrụ ọnụ nkali mana mmanya nke bụ mmanya bụ ọnụ nkwụ enu bụ ọnụ na mmịa anyị ji wee jeda na Agwu bani Igbo n'ọnya ka anyị si na ka ọ dụ na anyị ga-ewelite unu n'oke unu nwee ike oyi abụ nkwụ unu wee nwee ike meghere Nwadianam ụzọ melie iwe ọma na o nwekwe n'iwe ọzọ na anara ayọ ibe ibi anara ayọ n'okie ka ọ na-ayọ. Ọya weta anyị ekene Agwu bani gboo ọ na-awụgo oke ọkụkọ bụ egbe na ọkụkọ ọ na-enye unu ya bụ egbe na ọkụkọ ọ na-enye unu bụ ka unu menye oke unu ya emi oke na eke ya emi oke na oye ya emi oke na agba ya emekwu oke na nkwụ ya emi nnekwu na eke na enye na oye na enye na agba na enye na nkwụ. Anyị si na anyị kenele unu bụ Agwu na anyị abịa n'obu unu Agwu bani gboo n'elu ọkụkọ ya bụ Nwadianam unu nyere unu esi unu bụ Ezumezu Agwu unu rizuo ọ na ọgbọ ka ekpere ọgbọ ahụ ka ide ji awa na wetigbu enyeli evu wee si na ọya ka anyị na-eme unu bụ ndị Agwu unu mụtawa ọnụma wetewe iwe ọma lee ka anyị dị mma chụwa ndị ilo anyị wụkwa ndị bịa n'okwudolu unu
ọ na-emekwa ka anyị dị mma n'anya ka anyị na-ayọ unu mee ka ndị kwe n'unu iwe ọma meelụba ndị si na be ekwetere n'unu nke ahụ bụzie ka akara nwaanyị ka ọ na-atụkwasị di n'ọyụ anyị yọrọ unu wee siele Nwadianam anyị wetara unyi unu ibe chafụrụ achafụ unu ga-emekweli ebe chafụrụ achafụ n'ọnọbụ ka anyị kwulie n'ọbụ anyị kenere unu Azi ka unu mereli ebe ọma merelu na ụzọ enye ụzọ onye mereli ụzọ chọwa ndị ilu ya ozie na akara aka ya tiwolu na iru ọlụ otu agbani ya na otu anaghị agba mma ekwu na unu bụ ndị ichie bani gboo unu wọrọ ụmụ ọkụ unu bụ ezumezu unu gbachafụwara ndị ilo ka o ketewa oke iwe ọma n'anya ka anyị ji ayọ unu Achịkọnụ mereli ebe ọma udo bichara na ndụ anyị si ọzọ ọ ga-akpọ anyị oku ka ọ kpọọ anyị na nne niile na iwe a na-ekwuzi okwu ewu ka unu dozie ọnọdụ dozieli ọnọdụ ka o wee gazieli maka ilo gazieli onye ọdụ ka ọ bụ chukwu anya menụ ka ilu ihe ọbụla bụ odi n'obi ka ọ fụtara ya ihe n'ọnya ka ọ na-ayọ anyị si ndị si kala nọgbu onye unu ya nọgburu ebe ndụwo ndị ilie ndụ ya bụ na obido ọlụ mmụọ nwa bido ọlụ dibia bụọla eze nwaanyị ka abụrụ ndị ilo gbabịa mgbụgba ma ndị ya esi be nna ma ndị ya esi Ikwunne ma ndị ya esi be di ma ndị ya esi na Lagos ma ọ bụ ịka na ike ọbụla ọ ya anọ iji wee lụọ ọlụ izu okuchie kpọrọ ya wee jee kawa gbachigbue n'ụdị ọlụ ka ọ ghara ịgazi anyị si na ọ ga-eji ike na ọgbụra bụ ndụ ọ ga nọgburewa na eke nọgburewa n'oyi nọgburewa na ala nọgburewa na agwọ n'ọbụ ka anyị kwukwuru ọ bịara egbu egbu onwe n'ọbụ anyị kwuru o metere egwu anyị kwuru na ọgbọ ga-esoro ọgbọ leenụ na-ele anyị kwuru ka ọ ga-adụo na ọdụgolie na mma ọdụgolie na mma ya bụ onye buchi aha n'ọnụ ọdụgolie na mma na ndị Ikwunne ya eligo olili agwụ adịlere apanyeli Okukuu ndị Ikwunne ya eligo ya bụ olili agwụ elile na ọ ya agọzili
asị na ba anọkọgo ọnụ abụ ndị be nna anyị ga-akwadokwa owuwe ezi anwụghị abịa anyị sị na ọya n'ezie na ọjị na-enu nzu ụnụ tụwa nzu na-enu edo ụnụ tụọ edo ụnụ tụtazie nzu na edo onye bụ ekele ọka ọjị anyị sị na ọ dụgo onye bụ onye bụchi n'ọnụ na mma ya bụ agwụ evunyere ya okuku ndị Ikwunne uwe agwụ ban Igbo na n'ụmụokpu ọka anyị sị na ọ ya adọrọ ya ede na eke ọ ya adọrọ ya n'oji ọ ya adọrọ ya n'ala dụkwara ya na nkwọ anyị sị ajọ nwoke ma ajọ nwaanyị bicha ọsọ n'ime wee sị na Okuchie kpọrọ ya n'ọlụ mmụọ na ọ ya arịa ma na ọ ga enu ya anyị sị na anyị so na onye ahụ zaka okpochere ya gbaba nje onye ahụ si na ọ yara abụ n'iru Ekiboma ga-emere ya mbe n'azụ onye ahụ ọ bịa ya egbuo onwe na ọ ya alụ ọlụ dibịa alụ eze nwaanyị alụka anya ka alụta ya Iwoma na ọyịba anyị kwuru na ọbọ ka anyị ji kwuo ọbọ ka o jide